Buchagini, Inya you read the Ayampa, Manosigi, Kama, Iga, come anyway, Gamana Hagi. Come in India to Bagin and Bay, give me. And before you get a book here, all people and Kegay or Pepper, you join. Get to buy an Bay. All I think I did. I also got a TA or put the age point. Yeah, we even the church. If the church now they preach against capital punishment, but look at Christ today, promoting capital punishment. Amen, amen. Hold on, man. Now, what they get to, it do not want also. And in the dictionary of God, or in the domain of God, nobody is outside of God. All of us are children of God. Not minding how old you are, you're still a kid before God. And then, knowingly or unknowingly, Junior, the phone I can see you. You're not come to think of the gravity of this. I need to get in to make this use of the opportunity we have. Okay, 2 Corinthians 6:1-2. Ogama, when your salvation is made easy. Okay, we stand the chance of the mercy of God. I am going to say you book prayers. You have a book and you know yourself better than any other person. Amen and amen. Or when you hear the contrary to your call, to your prophecy, to your mission. Now, that is not situated and Maria and I am fair or what? I need to strangers in this world of Hebrews 13:14. We are marketers in the world. We have come to market God. We have come to market the kingdom of God. That thing, that sacrifice, that thing that is difficult for you, that pleasure in you, that moment of pleasure in you that is difficult for you to let go. You know yourself. Talk to yourself. Have that kind of covenant relationship agreement with God. All you need to do, forgetting, here are my weaknesses. Give me the grace. Amen and amen. Here are my weaknesses. Do what? Do what? That is it. Remember in John 19, what I've been working at the point. Before he could be, oh my Lord, you praise so potaya. Get it constituting Vico making Chetam Nalese. Oh, he had Nari on your one. I want to so sorry. I'll say, I want to what you make up when I'm making it. That is it. I remember one story trending sometime on social media of getting an opportunity to go to purgatory and also to go to hell and also visit heaven. Yeah, na hell on the day. Maybe many of you have seen that story. Yeah, no come Ekwensu used to, dress in black and I had a picture Ekwensu as black, more than more dogologo. And I don't come on, who Ekwensu went more Ekwensu one of dogologo. Young boy, or your mamma. Party, Palms, Pegandre, a popular was booming, fun everywhere. I said, welcome more. He's used to. You understand? And so, boy, all that national come the time all the national come they have. I said, well, okay, go and experience heaven. Yeah, can anyway. Even they order, God on the throne, Son of God on the throne, angels, Sunday where say, choirs of angels, and call when all die. And the moment I for Israel, and the Muslim mother, you understand? You change the chair. Chokum, all that experience, no come again. What the experience of heaven? As somebody want to come on, carry Amen. I see now make your final decision or so come on. Because I am not this world to make final decision, either to belong to God or to go for the devil. Of Matthew 13, probably human, Chukukoro, Mporo, Ekwensu abuse, Wabegini, Konya.
Where Chukuna it cuts it, another spirit in you is telling you, leave it doesn't matter. Because in you, and when voices, how many voices are in you? You don't know. Is it two? It's more than two. How many voices? So the people we get, you know, how many of them? You don't know. There are more than us 7, but here are 7. There are four voices in you. There are 4 voices. Now a voice of iniquity. Because the voice of God cannot force you to sin. And a voice of iniquity, a voice of commotion. In the world is full of noise. And when a spirit is responsible for it. And when a spirit is responsible for your act or habit of sin. Yeah, those voices are in you. Voice of commotion, voice of iniquity, one voice of the soul. And then the last voice was again the voice of the spirit. So all these voices are saying, now, I say, cut your hand, position me here, avoid this friend, avoid this, avoid. I say, now happy, it doesn't matter. So, and then this man the opportunity to make his final decision. He chooses to go back to hell. Amen. Amen. All that decision come on, I didn't choose. Now, what does it open more? Everything changed automatically because some make you go final decision. And the pilot is here there. I said, Mama is wow. Young weapons, not the normal color, not the normal MP, not the normal order. Everywhere, all corner and everything. I said, no. How we hear more matches to you understand? How we hear I got broken to do and oh, when you go stream merenji, we're making when mercy to belong to you. I said, okay, then we go to our campaign day. Amen. Now that day, beginning campaign. Another day. And in the world, beginning campaign. Oh yeah, but if you go to John 16:33, in the world there are persecution. Oh yeah, man, if you go to 1 Kings 18 and Joshua 24, singing, decide, maybe, chinky girlfriend. God is advising us, appealing to us to cut those ill behaviors in us. Cut it off. Ask for the grace to let go. Or when the anger, spirit of insubordination, disrespect, a lot of them, talk to yourself, call yourself, sit yourself down. Big pen, big jotter, whatever big, writes it down. And then let's separate man and Chineke. If you go to Romans 8:37, I'll say, I'm beginning to get upon your name on Chineke. Joe, when getting the upon name on now the number of Chineke. All you need to do is just to ask God for the grace. And Luke 9:25, also can you roll that Barman, meditation one in and on Mamprobi again. Government then is to become. I don't know. Remember in Luke chapter 16, where more the reality of eschatology. In the corner is basically Lazarus Tia can be. I'm missing Aka, Metro Mini, Tajuyon. Now come to think of it. This man was thirsty. On another for a cup of water. You know, Metro missing Aka Mini, Deton Mini Tia. Or you will get the kind of grace and opportunity to make amends now. Let's ask for that grace. Let's go for that grace. I know a sacramental reconciliation. Anything, Borogi, Adema, Letitigi, Machineke, this is the moment to go back. I don't know anyone going on. Uzamagari was running, Amami, Nipazo, Amawatrani, Obilora, Obinchari, Udo, Devono.
ezobi nobilore loa rionya nwanyị konyanye amara nke ezi nchegharị nke ịjụ ihe niile nke anyị na-eme nke na-esiteghị na ya nke naanị enye aha nsọ ya otito konye anyị amara nke ndụ anyị echiche anyị okwu ọnụ anyị ka ha bụrụ maka otito na mbụlielu nke aha ya. Zitere anyị amara tụkwasị ya ngọzi Chineke biko nna zitere anyị amara. Zitere anyị amara tụkwasị ya ngọzi Chineke biko nna zitere anyị amara. Maka ndị niile a kpọrọ oku ka ha na-edu nzukọ Kristi, ka ha were obi ịhụnanya na ezi mmetụta na-arụ ọrụ ha. Anyị arịọ gị onye ebere biko eze zitere ụmụ gị amara. Zitere anyị amara gị tụkwasị ya ngọzi Chineke biko nna zitere anyị amara. maka ndị ọrụ gọọmenti, ka ha were ịkwanyere ndụ mmadụ niile ugwu na-arụ ọrụ ha. Anyị arịọ gị onye ebere biko na-adị zitere ụmụ gị amara. Zitere anyị amara gị tụkwasị ya ngọzi Chineke biko nna zitere anyị amara. maka ndị na-eche na ndụ ha enweghị uru ọ bara, ka ha were enweta ezigbo nghọta na ịhụnanya nke Chineke na mmadụ ibe ha. Chukwu okike biko eze butere anyị amara. Zitere anyị amara gị tụkwasị ya ngọzi Chineke biko nna zitere anyị amara. Maka ndị a na-emegbu emegbu n'ụdị dị iche iche, ka ha na-enweta agbamume na enyemaka site na ịkọrọ ndị ọnọdụ ha na-emetụta n'obi akụkọ ha. Onye ebere biko eze zitere ụmụ gị amara. Zitere anyị amara gị tụkwasị ya ngọzi Chineke biko nna zitere anyị amara. Maka ndị otu ọgbakọ parish anyị a bụ St.Eugene, ka anyị na-echeta ndị otu okwukwe anyị niile na ebere. Mgbere anyị ebere eze zitere ụmụ gị amara. Zitere anyị amara gị tụkwasị ya ngọzi Chineke biko nna zitere anyị amara. Maka ezumike mkpụrụ obi ndị kwerenụ gara aga, ọkachasị ndị afa ha dị n'akwụkwọ ọbịara anyị, ka Chineke nabata ha n'eluigwe. Nabata ha n'igwe eze zitere ụmụ gị amara. Zitere anyị amara gị tụkwasị ya ngọzi Chineke biko eze zitere anyị amara. Ka anyị gbapụnyezienụ ebumnuche anyị ndị ọzọ. Jigide, onye nwe m Jizọs jigide. Jigide, onye nwe m Jizọs jigide. Ọsọ gị anyị na-agba,
na-arịọ amara ka anyị ghara ịda site na Kristi Onyenwe anyị. Yeah,
Chineke jikere ni nara. Chineke onye ebere. Nara onyinye anyị na-ebutere gị. Biko mee ka o meghere anyị ụzọ ebe ngọzi gị niile si abịara anyị site na Kristi Onyenwe anyị. Onyenwe anyị nọnyere unu. Welite n'obi unu elu. Anyị na-ediwere Chukwu anyị ekele. O kwesịrị ezi bụrụkwa ihe ziri ezi ọrụ dịrị anyị na nzọpụta anyị. Anyị ga-enye gị ekele oge niile na n'ebe niile. Onye dị nsọ Chineke jike niile onye dịwa atụ ụwa site na Kristi dị nwere anyị. Onye sitere n'obe ya na mbilite n'ọnwụ ya zọpụta anyị na njọ na ọnwụ ebere. Sitekwa na ya kpọbata anyị n'ọkwa dị otito nke anyị ji bụrụ agbụrụ ahụtara ahụta. Ndị nchụaja nọ n'ọkwa eze mba dị nsọ. Ndị Chineke wetara onwe ya. Ka anyị bụ ndị isi n'ọchịchị kpọbata n'ihe nke gị dị ebube na-ekwupụta aka ọrụ gị n'ụwa niile. N'ihi nke ha anyị na-eso igwe ndị mmụọ ọma niile nke eluigwe na-eto ebube gị oge niile n'ukwe na ekwe.
Ani sese sogine donye dunso. Ani na deomi donye tiamso. Sani kumasamoge. Ahawe orani aho no barankoye mwa Yesu Kristi. Mwenye mokwetere kwenye na mwamu wara chicha. One nye kene no tito. Nyawaya kemazi anasi. Sime weli charanyanya si oburi konso kone nyakwa ikene no tito uya yumazi anasi na anunke angono ya unomie kabikon kambara kombando oro debi hebi adawani ononani I were Maharanjoga, I no king Iyo bibi nkukukwe. Ego se kwambilita na mwogi. Nana nchetan kowo na mbilita na mwanyanye bunyegi achitan kendali konson kenzaputa. Nege keneni ni kwere kanye dema epurni ugi nefegi. Aijuma na leo kai bunde na nata ona bara Kristi buro tustana njiko nke monso. Na chedan zukoge ganzuru manine meka ihunaya gijubute ya. Goze Popai Francis na Bishop Pai Lucia Gomez. Nandi ofe altar ginine. Chete kwa zumo na indijin chakben kembelita na rambora. Wabata na nde osonine muramuni henki mugi anyario kimera inine bere. Kani soro Virgin Maria dingozi na Joseph dingozi budia na ndị apọstụl na ndị nsọ gị niile ndị mere uche gị kemgbe ụwa tụwa kedebe ndị bi ebi ka anyị sorokwa na-eto gị na-edo gị ebube site na Jesu Kristi nwa gị. Very soon it will be so. Et ipso est video Patri omnipotenti unitate Spiritus Sancti omnis honor et gloria per omnia seculorum. Anya bonde jing uzin kechine ke wezo ani waren kamo bipe na ino ne igwe Zopta ina regio saklo wana join minine. Whatever you don't know again, can you? So, but I know again, I know about a handsome.
Wręcie ugodin sona twoje makambia cinko jęzo potani Jesu Christi. Jesu Christi kuranda fosugi kudo kamna ha porono don kem kamna yono. Ene kuna ina njani ga kamalo kukwe kensu kogi. Yenyu doni di kono tu cheki sincho. Gibo yedin donachi ebi. Kudo conceplo wa dirio numbenine. Oyene bocha ponjon kowa hanwere isioma bụ ndị a kpọrọ n'oriri nke nwa atụrụ Chineke. I am at 4 communion stations. Whoever, because of this year can name, because of this year can
Jesu di ebere n'obi umane. Jesu di ebere n'obi umane. Jesu di ebere n'obi umane. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. O sacrament most holy, O sacrament divine, all praise and all thanksgiving be every moment thine. Can you read it? Onye nwanyị biko mee ka ahụ n'ọbara nwa gị nke anyị ji akwụ ụgwọ maka njọ anyị bụrụ anyị ihe nsọpụta nke ahụ na mkpụrụ obi ka anyị soro keta oke n'otito ya ebe anyị so na-ekwupụta ọnwụ ya n'ụwa site na Kristi onye nwanyị. Anyị nwere obere ọkụ one ma one anyị na-edotekwara ndị anọghị ebe a. Ọ bụ eziokwu na anyị ada aka ụka n'ime ụlọ ụka keta ma ụka anyị ka na-aga n'iru maka ndị na-eme ha akpọ jụa aka nọ n'ilo ka ọ n'ime ụlọ ka a na-aka ihe nye ya jụọ Chineke ka gịnị ya gbarịba ịkpọ Chineke jụọ ya o ruo mgbe ya aba n'ime ụlọ ụka ihe gịnị akataziri ọ bụrụ nke gị onye nwe ya aza azịza anwa. Anyị niile n'obodo a maalụ ka construction si eje agwaghị na ọ bụ ofu ọnwa o si n'ofu ọnwa ọ banye ọnwa na-abụ banye ọnwa ịtọ ọ dịghị mma o nwere ihe ya eme ihe echebe ruo na ha emechaa ọ ka o si wee dụ mgbe emechaa na ya akwụleghị ha ụgwọ ha ejụkwana sị na ha ama emezi jee chọta na onye ọzọ ọ dị izi ha danụ nke anwa ọ bụ na etu anyị si wee nọlụ anyị chọrọ ka emechaa anyị ozugbo mana ọ bụrụ etu anyị si wee chọọ ka ha ya eme ọ bụ mgbe ha mechara agwa anyị na ha emechaala ọ bụ ka o si wee dụ ka anyị ghọta ya dịka etu ndị ka nọ n'ụlọ na-asị na-ajụ enwekwara ofu nwata kpọrọ m were na-asị m na ihe o ji ala ka ịbịa ụka anụwabogonụ na ya ọbịa ha ebe a na ebe a ka onye ọbụla ọ maara onye ya ọ bụ ya ọbịa ha a na-akpọsọ ya nwa kedu ihe a na-akpọ aha ya bụ Ebere ụbọchị izu ọ bịara ụka ọ bụghị onye obodo a mụrụ ya ọ bịaghị ụka anyị ebe a na-ekpe onye nwe anyị mee Ebere ọzọ mamụ ya onye ọbụla n'ebe a maara ya na-enwesa aṅụrị so ndị chọrọ ịnọ n'ụlọ ha nọdụ Ebere na-abịa ndị niile bụ Ebere biko ma anyị mee gịnụ ka anyị na-anyetiti ya anya confirmation nke anyị na-akwado a ga-ebido ya n'ọnwa Ọktoba anụnwa anyị ga-amụ ọkwa ya ọ na-amara ụbọchị ọ bụ ka o si wee dụ o nwere ndị ewetebe ha completed the confirmation application na akwụkwọ ndị so na ya biko wetana ya ozigbo anyị na-abanye ọnwa ọzọ ọnwa Ọktoba ọnwa independence anyị in the next 2 days ọ bụrụ ya monetize bazaar nke e kwuru a ga-akpọ result ya ọ bụ izu ụka ọzọ ka e kwuru maka ya mana ọtụtụ ndị na-asị m kedu ihe a na-emeli ya si chere mgbe ọbụla emechaa na penticha ụlọ ụka ka ha ọbaba n'ime ụlọ ụka ndị meriri ka ha wee nwee oghere ebe a ya eji were onwe ha aṅụrị na ha chọọ n'ilo so anyị na-asị anyị gekwa na ụnụ ntị epenticha ha ụlọ ụka ụbọchị izi anyị na-aba ebe anwa ụbọchị anwa ka a ga-eme gịnị ka a ga-akpọ result so kpere na ekpere
ka ha mee nye ozugbo ọ bụrụ ụbọchị ụka ọzọ ị mara ụbọchị anwa ka ya akpọ ya ọ bụrụ izu ụka na-abụ anyị akpọ ya ụbọchị anwa ọ ka anyị mara ya etu anwa ọ bụ ka o si wee do anụrụ ahịhịa unu yọrọ etu anwa ka o si wee do dịka anyị si wee kwu na mbụ etu anyị si bịa ụka ebe a kacha kịta anyị nọ n'ilo mara ebe nwa gị nọ anyị nọrọ ebe a nwa gị jee na Monkey Bar ebe niile na-egwuri egwu ọ bụrụ ụka ka ọ bịalụ gị na nwa gị nọlụ agbasa ụka marakwa ebe nwa gị nọ anyị na-elotere anyị niile Emily Okere ọ nọ ebe a nnekwuru ọtọnụ unu n'anya unu ya afụ ya Emily Okere di ya bụ Benedict Okere ọfala nọ na St.Eugene hospital n'izu ụka na-abụghị aga ebe a nwa anyị nọ na-erie ya biko ka anyị beruole na ya ka anyị kpọruo ya anyị malụ ka anyị si eme etu ọbụla etu anyị si eme oge onye nke anyị rapụ ka anyị beruole ya ọ bụ ya dị ihe Emily Okere Fada Godi Onyoma Okerie dịka ndị nne na ndị nna unu nwetachara ozi ya ndị dị etu anụnwa ọ na-akwado 25 years anniversary ka o si wee gwa anyị o tinyere unu niile ndị ọbụla ya bịanụ na VIP list unu mee kọntaktị etu o si wee kwu esi etu a were mebere ya ọ bụ ihe ọsọ ka elotara anyị niile nke ọzọ bụzi ka anyị si wee kwu n'October 19 ka a na-recognize St. Eugene ụkọchukwu anyị na this archdiocese maka anyị si wee kwupụta were dịkọ ọnụ wee bụrụ ndị ojii kacha ụlọ ụka niile na this archdiocese were na-emekọ ihe ọnụ na-emekwe n'ihe ọpụta ihe ọ bụ na Proud Bird Restaurant and ka anyị si wee kwekọta were yọọ na-ayọ otu ọbụla iji wee sọpọtụ onwe anyị iji wee sọpọtụ ụkọchukwu anyị iji wee sọpọtụ ihe a na-eme iji wee kwukwe na yes anyị pụtara anyị zuru ka eme na this archdiocese otu ọbụla ebe anụnwa were one table Dr. Amuchie nọ n'aka nri ga-enyemezi unu tiketi ndị o meghị ya eme ndị Knight of Columbus ọga m so n'ụnụ bịa welu tiketi Knight of Columbus Knight of St. John 10 tickets gbaanụ mbọ one table of ụnụnwa season nke of Columbus 650 ndị ICMO afụrụ m onye isi unu mgbe ọ na-abịa ICMO ICWO na nwee werego nke ihe ebe ICMO ịma na akpọ ICMO akpọ ICWO bịaba ka m nyere iwere nka ehihie nke mazi ebe ọ nọ ọkụ ụnụ fụrụ ya ọkụ eziri m ozi ọfụma ya ndị chọrọ mụọ tiketi unu mee ka anyị malụ ndị ụkwụ ọjị unu chọkwa tiketi na anyị eweta ndị oyoyo unu chọọ tiketi anyị eweta ndị kedu ndị nke ọzọ ndị ukwu buut ndị kwaya unu chọọ 650 tiketi Dr. Amuchie agbazina ọzọ bịa kwụlụ ndị kwaya 10 tickets 10 tickets? 20 or 10? O nwere ndị ọzọ ndị karizin 10 tickets ha sị gị wetara 10 tickets ọ bụrụ gị nwanye edewe ya sị na ha dee maka o nwere ike ọma ha ma amasị ka ha si espel afapa na pepa bụ my brain
The choir chọrọ 10 tickets. Ukwoji, charismatic chọrọ 10 tickets. Ukwoji, unu mezie ka anyị malụ. Another 10 tickets ma ọ bụ na ha mee ka anyị malụ. Onwekwa an individual yes na ya ọ na-ewere 10 tickets na ya akpọzi ndị ya nọ na ya. That is great. It's up to us. So ka nke anwa na-aga n'iru. Ukwu oriri ndị nke ọba amarọ m ka ahụ. Oyoyo 10 tickets. Oyoyo 10 tickets. Agwana ihe anyị na-aza ya ejikwe n'afa. Ndị oyoyo 10 tickets. So kaka na-aga. Anyị wee na-elota agbasa ụka. Ezinụlọ iwu ọma si na ha nwere ihe ya emetụ ngazi n'eze ka anyị fụfe anya. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. If today is the first time you are worshiping with us, please may you stand. First time worshippers. Ndị tata bụ ụbọchị izi ha na-abịa ụka ebe a ha kwụrụ ọtọ. Anyị fụrụ ya n'azụ. Ndị tata bụ ụbọchị izi they are worshiping ha kwụrụ ọtọ. Eucharistic ministers agbasa unu nwere ọgbakọ ndị Eucharistic ministers unu malụ unu ya ame ya n'azụ ụlọ ụka ime ụlọ ụka dịka anyị si eme tata bụ ụka ikpeazụ n'ọnwa nke September. All the September babies, please may you stand. All the September babies. September babies, look around. September babies, happy birthday to you. Happy birthday to you. Happy birthday, dear September. Happy birthday to you. Dalono. Anyị na-ekenekwa ụkọchukwu na ndị kara anyị ụka ka anyị kọpụrụnụ ụkọchukwu na semeria na onwe ya kara aka na anyị. Ka anyị kọpụkwara ndị Jude aka biko. Our commitments and Suchuku Gozion, our great sacrifice, Jisenike, Oyambola Bereban, Etun, Jisenike, on Alapalazo, Oyanemo Fumakani Gobi, Oyanagani Lukana, were restored, Oyanagani Lukana Dachas, Oyamere. Remember Psalm 23, use it as a daily prayer. Psalm 23, Psalm 91, pray it every day. Psalm 91, Psalm 23, pray it every day. Buri sing away again. Jesus. Father Jude, Yanani O'Hara. I come now, for a few weeks to stay more.
before I go back. So, I think I'm not on, but I need time. So, I when are you coming back and say very soon? So, I'll be missing you. I will still celebrate for you again by the grace of God and through the permission of Father Jude. Opposita, Gabriel Bosomana Haji. Thank you so much. Thank you. So, Achupu Jikanine Zero, Nanawa, Namonso.